gekwa ntị. Ihe ọbụla ị na-emelụ mmadụ, emenye ya maka na enwere ihe ya enweta n'ụgwọ. Mee ya maka na iche ime ya. Ihe na-adazi kịta bụ Chinyere, ịma ihe n'ime gị those days, bring it back. Don't do it. Ụwa nwere ka o si revolve. Just to harama, leave it. At that point in time, ọ na-ewute mana rapụ ya. Emezina give me back. Kwakọtakwanye m. Kwakọtakwanye gị enwe ihe ya eji ya mee. Ihe ọbụla imelụ mmadụ, wepụ anya, mechie anya gị. Ụwa nwere onye ọ bụ nke ya. Cha. Ụwa abụrụ nke mmadụ. So like this thing na-adịgo like kịta. Mmadụ eche onye ahụ eje n'ugbo onye ọzọ something. Say akwakọta, if you know lives, rapụ ya. Chukwu ya enye gị nke gị. Let's all relax.